na-ekele ọbịa n'ala Igbo bụ ọjị. Ọjị na-agba n'ibe n'ibe. Ọjị na-agba ihe ọbụla bụ ọjị okwu. Ọ naghị ekwu ihe ọbụla. Anaghị atọ ya. A na-atụtụfu oyi. Ọjị gbara ibe abụọ bụ ọjị kwụrụ aka. Ọ na-egosi nnukwu ihe ọjọọ ga-eme. A na-etufu ya, anaghị ata ya ata. Ọjị gbara ibe atọ bụ ọjị nke nka. Ọ na-egosi egwu na-atọ ndị Igbo. Nwaanyị dị ime nọ ebe ahụ ọjị gbara ibe atọ. A na-ele anya na nwaanyị ahụ ga-amụ nwa nwoke. Ọjị gbara ibe anọ. Ọjị gbara ibe anọ na-egosi ahịa anọ ndị Igbo nwere ha: Eke, Oye, Afọ, Nkwọ. Ọjị gbara ibe ise na isii bụ ọ na-egosi agamnihu, udo na ihe